Igbo ndị ọma njem ọnụ ekene m ụnụ dịka na si wee mara aha m bụ onye nwe mmadụ ka anyị na-ebi onye nwe mmadụ ka anyị na-ebi abụ m onye Akụmazi Ụmụọcha na Akụmazi Ụmụọcha nọ n'Eka North East Local Government Area of Delta State. Ekenekwa m ụnụ Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m ụnụ ndị ka ekenekwa m ụnụ ndị aniọma ibe m, ekenekwa m ụnụ Igbo bụ Igbo, Igbo dị n'olu, Igbo dị n'ozi ụlọ, Igbo niile ebe ọ bụla Igbo nọ. Asị m ụnụ ụtụtụ ọma na asị m nke onye chi ya zelụ. Dịka ụnụ si wee na-afụ ihe na-afịọ na Naịjirịa dịka anyị si nọ na Naịjirịa. Ọtụtụ ihe na-afịọ na Naịjirịa, na-afịọ a na-asị eri, na-akọ, na-agbago, na-akọ, na-agbada. Kedu ihe meeni? Amamma anya ọkụ ka mma akpị anọ ya ka a na-ewuru ndị Igbo. Amamma ufu obi ka mma sị nọ ihe jifa gbasara ebe ndị Igbo nọ. Kedu ihe anwa mma sị nọ ya bụ nsogbu ụfọdụ mmadụ na-enwe na Naịjirịa. Ịna-anya na-atụ ha asị, ịna-anya na-akọ ya akụkọ nke zuru ezu, ihe achọpụta na Igbo na-agbara onwe ha mbọ. Ebe ọ bụ na Igbo pụtalụ, Igbo ya afụ na ihe ya ebido mewe ịbanwa. Ọ ya ka onye Igbo ji wee dị iche. Na ejido ihe ọbụla adị aga ọfụma ka ejido ya obido gaba. Ọ ebe a wee ebe ndị Igbo inwere nsogbu na Naịjirịa. Yoruba, Hausa, ndị Edo, Ijo, Ishekiri, Fulani, unu nwawụkwanụ mmadụ dịka Chukwu si wee kekwa unu, nwere ụzọ unu si wee bụrụ ọpụrụ iche. Igbo, o nwere mgbe anyị ma nwoke ma nwaanyị ji etinyere unu anya gbasara agwa, akparamagwa aji mara unu bụ ndị Fulani, eji mara unu bụ ndị Yoruba. Anyị mara unu dịka otu unu si wee dị na-emekwa ihe unu na-eme, a na-agọsi ya, na-afụ ya n'anya. Igbo were ndụfa jidosie ya ike maka na ama n'obodo anọ obodo afọrọ ha anya. Onye Igbo na-agba mbọ iji wee fụ n'ihe niile nọ ebe ọ nọ na-aga ọfụma. Ọ ya bụ njọ ọ mmehie ndị Igbo nwelụ. Onye na-achị Naịjirịa kịta bụ onye Yoruba, onye Hausa bụkwa onye chịpụ achịpụ. Onwe otu o si wee gbasa Igbo, o nwero. Bọta ị na-anya Igbo ka onye ọbụla akpụ n'ọnụ. Ka ọ dị ka na m na-ekwu ọtụtụ okwu, ofu ihe ka m chọ ka ijidoro aka n'ihe ọbụla ị na-anụ, ị na-ege ntị dịka isi ege ntị kịta. Ofu ihe ka m chọ ka ijido n'aka ka ị mara akụkọ nke m na-akọrọ unu. Maka na akụkọ nke m na-akọrọ gị kịta kwesị igosi gị na mmegide dị ndị Igbo maka otu Naịjirịa ndị mmadụ dị na Naịjirịa si wee na-afụ ndị Igbo. Goro ntị na akụkọ a. Ha bịa kewe steeti na Naịjirịa, ewe kee steeti, ndị Igbo dere na Bendel, ndị Igbo dere n'ọtụtụ steeti ndị ọzọ. Ewe kewe region, ekerekwe ndị Igbo ka ebe ni. But n'ime akụkọ awụ ndị Igbo a niile ekere baa na Bendel ọ ka baa na Delta, Kogi na Imo, emere ha mara na ha bụrụ ndị Igbo, na-akụzi ha, ọ na-emefa, a na-afụ onwe ha asị ndị ọzọ. Nekwe nke bụ isiokwu, maka na si n'Igba Akị ruo na Haba tupu ya gị agbago bawa na Anambra na mba Igbo ndị ọzọ. Ihe ama na ma nwoke ma nwaanyị ịnọ n'Igba Akị bụ onye na-asụ nnọọ bịa. A na-aza Chukwuma, a na-aza Ifeọma, a na-aza Uche, a na-aza Isiọma, a na-aza Ifeanyị, a na-aza Ikechukwu, a na-aza ka anyị na-ebi, na-aza onye nwe mmadụ aza afa. Ị na-anya n'emume eji mara ha,
nke oyibo kpọrọ culture na tradition. Ifu akparamagwa a na-akpa na culture ha na tradition ha. N'ime culture, ifu iwu nsọ iji obodo dị iche iche na Nneka. Ifu ihe a na-asọ fụsị, ihe a na-asọ, ifu those things a na-ekwete n'ime na ndị ha ekwetere n'ime. Who talks about constitution? Inenecha anya n'ihe niile atụmatụ niile ifo site n'Igba kejewe bịa n'Agbọ, Abavụ, Eka, Ịdazi Abavụ, Edumesa, Ọgwụ Oyibo, Utookpo, Otolokpo, Ekuku Agbọ, ka a na-akpị ya Akụmazụ Ụmụọcha, Owere Ọlụbọ, Igbodo, Mbiri, Emuhu, Ịbịawa ma Ọnịcha Ugbo, ma Ọbịọ, jewe ma Obulu Ukwu ma Obulu Ụnọ, jewe ma Ọgwashi Ukwu, pụtakwa ma Bọfa, ma Idumuji Ugboko, ma Idumuji Ụnọ, jewe ma Abụmkpa, si ebe a gawa ma na Ịla pụta na Haba. Tinye aka n'ide mmiri ihe dịka Ụtagbo Ụnọ, Ụtagbo Ogbe, Ọnịcha Ụkwụ Anị, ihe dịka Obi Arụkwụ, itinyewe aka ma Ụzọrọ ha, ijewe ma ide mmiri. Ịnanya atụmatụ agwa ha na-akpa n'emume ịgọ mmụọ maọbụ ịrọ mmụọ ya dịrị otu ndị bụ na ụsọ akịa. Ịnanya na cultures, you look at their tradition, ịnanya some of the festivals, etu esi eti mmanwụ akụ ogene, ma etu asa agụ egwu, inechife a niile iwe neba anya soke ndị a na-akọkwana nri ka ihe a na-akọkarị ine ụzọ ha si eme ihe na-agụ arọ. Mara na ha niile nwekwana nkwete na mmụọ ifaji ọkụ ma ihe niile. Inenechi ihe a niile odo oge anya na ịmarago otu ndị a si eme, iwe were ọkpa cross ya the bridge bata na Anambra, tinyekwa uche gị na sowu usoro Ọnịcha si akpa agwa na emume Ọnịcha, pụta na Atani, bịawa na ka a na-akpịa Obosi, jewe ma Ọba, ma Oraifite, ma Ọzọ Ụbụlọ, iju eme ihe ala ma Azịa Iseke, wepụtawa ma Uli, nnachite azụ jewe Nnewi, Nnobi, Ụkpọ, ka a na-akpịa ọtụtụ obodo iseri ejewe ma Ọkụzụ gbanyere, pụọ ka pụọ Amansi, pụọ ma ka a na-akpị Ụmụokpu, si ebe Egbedewe ma Nnibo ma Mba Ukwu. Ịnanya na tradition, inekwa anya ma custom hold to themselves. Ihe ekwete na onweghị ihe dị iche site n'Igba Aki ruo na Haba, bawa Anambra, jewe ma na Enugu ma na Ebonyi steeti, n'ebe a niile enwere ọnụ ndị na-asụ bịa nnọọ na anyị niile na-eme ofu ihe. Ihe chọpụta na ibu n'ofu iweta ujiwezi ajụjụ. Ihe ndị a niile na-afụ na-agosi akabe mbịa n'ihe gbasara afọ obodo, akabe mbịa n'ihe gbasara afa nna nna ya ha zara, ọ bụ na anyị nwa ka na-azị ya ruo kịta. Ị na-ege ntị, ofu onye wewe n'isi nechi ife a niile, ịjụọ ya onye ebe ike ịbụ, ọ sị na ọ wụ onye Kafancha. Kafancha adịghị asụ asụsụ gị, Kafancha adịghị anụ onu gị, nke nwe dị asụ asụsụ Kafancha, ịdị anụkwa ife Kafancha a na-asụ, nke bụ eziokwu. Ma emume mmụọ ma ihe niile, mmemme niile a ji mara gị ị na-eme, onwere nke Kafancha a na-eme. Yet esekwa na ịbụ onye Kafancha. Kedụzi ka isi bụrụ onye Kafancha? Ịnanya ma afọ obodo gị, onwere ihe ịdị oyiyi n'afọ obodo gị, na emume mmụọ gị, na emume ịgba ụfala ma ihe niile unu na-eme, ịdị na ndị ahụ esi na ngị na-abụ ofu.
ọ bụrụ gịnị kpatara ya ọ bụrụ na ndị mmadụ kpachara anya wee n'ife na iji wee fụ na ụmụnne na-abụ adịla ọnụ na mma ofuke na-agba ofuke na-agụ ya nwanne m ịgbanwekwala bịa nwanne mụ na gị bụkwanụ nwanne bịa na ihe dị itu a na ihe dị otu a gosigo gị na mụ na gị bụ nwanne ọ na-efe isi o chetakwe na onye ọbụla jiri nwanne ya ji izu na a na-achị ya ọchị a na-achịkwa nwanne ya ọchị ị na-akpụ ya si ya bịa ka anyị dozie ebe anyị ka anyị mara ka o esi dịrị anyị mma ọ na-akpọ gị afa na-agwa ndị ilo na ịbụla ezigbo mmadụ na ihe iji abịa na ị chọrọ ịnara ya na ya na ihe iji akpụ ya na ị chọrọ ime nke n'ime nke ni onye anwa ọ na-ekpega ọ na-akọrọ akụkọ a niile ọ nọkwa ka ọ mara ihe onye ọ na-akọrọ akụkọ bụ n'obi gbasara ya iwere ndị ilo mere nwanne iwere ndị iro gba onwe gị okirikiri izu gị na nwanne gị kwesị ịgba were rụọ ọrụ dozie obodo unu gị na ndị ilo na-agbazi izu agha a na-achị gị ọchị ka m chetele gị ọzọ nwa nke mmadụ na onye ọbụla jiri nwanne ya wee jie gbu izu marakwa amara na a na-achị nwanne gị ọchị a na-achịkwa gị ọchị maka na ọ nwanne ozu ule na-ebukwe na ozu ule marakwa amara na ọ nwanne ozu ule na-ebu ozu ule na ahịhịa chụwakwanụ mmadụ n'ilo ebe ọ na-agbata bụ n'ụlọ na ahịa chụwa gị ga-esiri ụlọ gbara gbagawa n'ilo maka isiri ụlọ gbara ụzọ gbaga n'ilo agha erie gị bikonu akụkọ nke nna akọrọ nụ akụkọ na-eme na agbata ụmụnne na-abụọ ụmụnne na-ịtọ ofuke kwụrụ a na-akpọ ya afa na-eme ọtụtụ ihe n'ebe ọ nọ ofuke nọrụ na-agwakwa nwanne ya na ihe anyị na-emekwa otu a na ọ bụrụ otu a ka o kwesịrị dị na ikwerekwa ka ọ dị otu a na ọkwa ihele mụ na gị ọ na-asị na-agwa ndị ile anyị ma ndị na ya ọ na-achọ ịbịa nara m ana ọ na-achọ ime nke a they want to grab land nwanne m ka njukene gị ndị Fulani ị na-akụ mkpụkpọ sensị ka anyị ha ebe anya na-achị efi ruga ọ cattle reserve whatever abụ ndị bụnụ ego ole ka ha nyere gị ana m abịakwanụ ihe unu ji mara m wee onye nwe mmadụ ka anyị Igbo niile bụkwanụ nwanne dịka mụnwa si wee fụ maka njem ebe dị iche iche mụnwa jegoro gbasara ihe gbasara ka Igbo niile dị n'otu m etinye aka n'obi gwa gị na nke bụ eziokwu na Igbo niile dịkwanụ n'otu m etinye aka n'obi gwa gị na Igbo niile bụ ofu kama na ọ bụ ndị ọjọọ bụ ndị ị na-eme ka ọdịnamma ndị Igbo ghara ịdị na otu o kwesịrị dị anyị ndị a niile na-eme ife a ma na nke bụ eziokwu na onwe ka Igbo si wee dị n'otu na okwu agwụla ama ihe anyị emenwu with that unity anyị ma how powerful ike mụ na gị ya adị ọ bụ na anyị jikọsa aka ike maka na ekwuru ya ekwu si na ofu onye ya achụ mmadụ one 1000 but na mmadụ ịbụ ya achụ ọtụtụ aka m ji wee na-akpọ gị taa ịbụ Igbo dị na Kogi ịbụ Igbo dị na Benue Cross River Rivers State Bayelsa Imo State Abia State Ebonyi State Enugu Anambra Delta and Edo gee m ntị n'olu maka nọọ gị ka m na-ezijere ozi a n'ọkwa anyị nwa kwelụ eji wee dowe nwaanyị ebe anyị nọ maka na ọ bụ na anyị ekwelọ agaghị edowe nwaanyị ebe anyị dowere anyị maka na izu nwanne na nwanne gba were obi nwanne so ya na-amịta mkpụrụ dị ebube
but nwanne na nwanne rapụrụ izu ha kwesịrị ịgba ndị ilo agbawa izu n'isi nwanne na nwanne. Ọkwa catastrophe, ọkwa backwardness, ọkwa stagnation, ọkwa trouble. Ihe ndị ilo na-agbara izu gbasara gị na nwanne gị. Maka na ama na ọdịnamma gị na nwanne gị ya eme unu na-ezu ezu kwechiri ka obodo kwesịrị ịdị. Emezie ka gị na nwanne gị dịrị n'ilo, ka gị na nwanne gị dịrị n'ilo, ọ ya meziri ya. Dododo Igbo ndị nwe m, gbaanụ mbọ kwado na ife ọbụla anyị na-eme iji wee fụ na Igbo niile dị n'otu. Maka na ịdị n'otu Igbo ya enye Igbo ife ọbụla bụ ihe ndị Igbo mara nọ nke fa enwetebe kemgbe eri. Na ịdị n'otu ndị Igbo ya eme Igbo eturukwu ugo aji mara ha na mbido ụwa. Ịdị n'otu ya emekwe ndị Igbo egwuye dịka nwoke si egwuye n'ama na nwoke zuru ezu. Ekelekwa m unu Igbo ndị nwe m. Ebe unu si anụ olu m wu Igbo Ezue TV. Ọmụwa wụ onye nwe mmadụ ka anyị na-ebi. Abụ m onye Akụmazi Ụmụọcha tupu m abụ Delta. Abụgo m onye Igbo tupu m abụ Delta. Abụgo m onye Akụmazi bụrụ onye Igbo tupu m abụ Midwest. Abụgo m onye Akụmazi bụrụ onye Igbo tupu m abụ Nigeria. Ma rapụzi foundation m lee wezi another foundation nke mma na ọ gaghị enyelụ m aka. Ekelekwa m unu ọzọ. Nye m ntị n'onu. Okwu ọbụla ị na-anụ na-esi m n'ọnụ apụta, tụlee ya atụle. Wele okwu ma ọ bụ na ọ na-ahịa gara iwelu mmụnwa, ya hịa na gara iwele okwu maka echi na okwu nke m na-agwa gị taa ya dịlụ ugwu ile, ọ ya abalị ugwu ulu. Ọ bụ na ndị Igbo chọka abụrụ ndị Naịjirịa ị na-atụ egwu, ị na-enye nsọpụrụ, ofu ihe ka Igbo ya emeli Igbo ka ife dị ele wee mee. Ihe ahụ ndị Igbo iji aka wee kodo onwe wee together. Ihe ahụ ndị Igbo ncha ịbịa n'enu ụzọ ọhụrụ ofu maka esu ikwu ezeza na okwu ịkpaji. Ihe ahụ ihe ndị Igbo ka eme n'Igbo. Ụghọghọ Igbo, ụghọghọ Igbo, ọbịa nwere Igbo nke Igbo ji bụrụ Igbo ezuo oke. Biko na-esoro nyere anyị na akụkọ anyị na-ewetara unu ma ihe onyonyo anyị na-ewetara unu na Igbo Ezue TV. Anyị nọ na Twitter, anyị nọ na TikTok, anyị nọ na Facebook, anyị nọkwa na Instagram, but nke bụ eziokwu na aga m atụrụ unu asị. Ebe nkara dị active wụ na Facebook ya na nwobele, ana m emetụkwa nwobele na Twitter na anwale ka ike m ụra. But unu ya enyela m aka na-atụso ozi ọbụla gbasara m n'ụgbasa Igbo ka onwe ike na-agatesi aka, ka onwe ike na-aga ebe dị iche iche, ka Igbo onwe ike mee gịnị mara na ọ bụ nwa ha nwoke na-ekwu okwu. Ka ọ dịkwanụ mgbe m abịakwa wetara unu ozi ọma, ịhụnanya na ịdị n'otu nke Igbo niile. Aha m bụ onye nwe mmadụ ka anyị na-eme. Abụ m onye Akụmazi Ụmụọcha. Ọ bụ na ị mara ebe Akụmazi Ụmụọcha soro m ka ngosi ya gị ụzọ a ka a si aga Akụmazi. Ndewo na Igbo ndị nwe m isi agwa.